Igbo ndị mmadụ ege m ntị ekenekwa m unu ọzọ abịakwana m ka nsị abịa biko na all the very obvious na I will not some people amara ihe n'ụwa o nwe ihe m chọkwu n'ụghọta na about this case nwa Ebonyi steeti this Ebonyi son na-asị na ọ na-eme isi nwere onye nwe time watch ya mụ na nwe nke m nwere time. I've been very busy for the past how many days. Nwere onye nwe time ibe follow we are up. Mana genti ka ngwa unu na how daft some of these people ndị na-amara ihe ndị na-amaha akọ na uche ha. I've taken my time go through some of the posts na asị na na missed. You watch those posts 23 hours ago, 15 hours ago, 14 hours, and ha na-ekwe ha na asị no 2 days ago, which means na ịma no so this today alone agbago today alone agbago today agbago like 11 hours ajuwe batata or 12 hours. So and he made she was there and onye made that video yesterday na claim not 2 days ago, and today was Friday or made that video na claim, which means onwa Ebonyi na-efu kemgbe Monday. No na-efu kemgbe Monday, man o may post 2 days ago. And so in few hours later that post about 3 days ago. See boy in few hours later by now that post about 23 hours or 24 hours or 3 days ago. So Friday, Thursday, Wednesday. Man ndị na-eme post na claim no fugo since no na-efu since on Monday. Mala na ihe. Mala na me ekwu ya sị na these boys are no one train na ọ na-asị na ha na-create content. All these boys are no one train. Ọ sị na ọ na-create content. Boys are on a train on a create content. Umuazia yagasa oboda. Umuazia yagasa oboda. Because all the very obvious now some of them are married here. Check the difference of the one post to 13 hours ago, another person post to 18 hours ago, which means on your border na eche agwogo hasi hoke na onye post to onye post to onye obuna choose your time. Han channel drop with that post under one day. Nwe ka sị oke ka bido fake ya n'ụtụtụ nya onye post ụtụtụ onye post n'efie onye post n'abalị. So iji gwa na throughout yesterday ohia ha lụrụ nya ha akpagi akpa adanyo bụ na mo kuku up those things ka ha wee nwekwa ike fụ na ha nweta public sympathy. Now ka educate you no obele obunu na amara ihu na akwado ime onwuru na listen. Mala amala na self adoption and self kidnapping na Nigeria enwe state na happy na death sentence. O depend the state on where na-eme ihe anụ na-eme. Enwe state na happy na death sentence. Enwe state na like Lagos state na happen nke ha na 15 years in prison. Other state will death sentence. Maka na gini me ibia si ni efu wale efu. Because nke abụkwa nke ya bọpụta asị let us forget ihe mere na ihe mere na-emego na ma pụtago na ihe na-eme na-emego nye ọpụta. He must really have to prove the fact na nna ya noje police station n'eziokwu, and the police station eji ya eje that position confirm na so case was registered there. Onwekwa onye bụ onukwu maka na ndị ba ise gịnị na onye nyuansị nyụa ahụ nje Omenala Igbo. All the very obvious no na amara some of you amara ihe and they use just to promote propaganda. You watch all these charlatans in the post ihe niile anụ na iwe Ebonyi is missing onye nwe Ebonyi is missing Ebonyi son is missing. Ha ncha bụ ụmụazị ọha nyecha na WhatsApp group ha on a train. Ha ncha niile from A to Z. Onwe nke n'ime ha na-post ezigbo ihe. Ha ncha bụ ndị wetacha ego eje gote followers 1002 followers 13 followers 800 followers 1000. Don Marvel na-post ihe anya na nwanne ya nwoke na-asị agụ young stuff na-post ihe. They should go and verify that call he put across to nwa Ebonyi son. I won't say no fake. I will not say no fake, but onwe ihe mmadụ na-akali akali. Onwere gịnị ihe mmadụ na-akali akali. If your brother is missing and you people want a very betterment for your brother, why not to go to police stations, go and enter report? Okay, na I report on onya na info. Na number another aga. Okay, what do we do? Ebonyi son ono nwere ụmụ nwanne.
ono nwere ụmụ nwanne mala na ihe o mala na ihe because ọ pụta ihe anwa bụrụ no nwa just na-fake his own missing because his own missing is self-adoption ka na-akpụ ya self-adoption and kidnapping. You kidnap onwe gị and fake your own death. Mmadụ fake onwe ya, fake kidnapping ya, fake missing ya, anything ọbụla email against yourself being fake just to generate public sympathy. Ka m gwa gị agwa, to be honest with you, you are going in for it. You are going in for it. Because why? Ọ bụghị kwuru niile ka a na-akpa afa na social media, mana onye mara asa ahụ ya ọfụma, ịsacha ahụ ije Kultur were ga ebe ikonye ya malụ na Ebonyi son can do anything to trend. Ebonyi son afugo avenue oju we trend, and actually trend wa with charlatans, ụmụ peche ụmụ Asia peche na ha the same set achịkọta ekwu ọnụ ka ha ncha niile bụ onye fọrọ ogbe ha na kamera. Why was he arrested? Si kpọpụtakwala anyị ahụ ndị Ebonyi steeti side time na anyị agwakwa ha ka kpọpụta ha sijekwa ji egwa ji paakị na omego keta kidnap nwanne anyị nwoke nye nwanne anyị nwoke has been missing. The same set of people ka onye ọbụla wee nweta views and followers, and onye ọbụla na-eme ya ha na-atag ya na the post because he's actually following 80% of them. That is why they can be able to tag him na their post. Onye na-eme ka ya na-ama na people abụrụ nnukwu. People abụrụ nnukwu. Ebonyi son, Izi son, or whatever you call yourself. Mala na the law is against what you are doing. Kita bọzikwa mgbe gị na ndị pastors ihe akwa gọọmenti ka gị na ha na-emekọzi ihe na because ọnwụ na-egbu nwa nkịta anaghị ekwu ya n'isi nsị. Ọnwụ na-achọ igbu nwa nkịta anara ekwu ya n'isi nsị. You better stop this thing you are doing. Better stop it now before it is too late for you. Ekwuchakwanụ ka ọ dị mgbe ọzọ ndị be anyị.